ahụ ni kana bata n'oge ugbu a anyị kanakwa na ụmụ nwaanyị agba ọhụrụ ndị nne anyị ndị mbụ na-enwe ezigbo ndidi anyị nwe dị anyị ọsịsọ onye ji akpọ anyị ụmụ nwaanyị agba ọhụrụ anyị na-eme ihe anyị niile ọ pụrụ iche ndị mbụ na-ama n'ukwu akwa abụọ anyị nwa anyị yi ofu long skirt anyị ma ha okwu makwa na anyị yiri ụdị ihe nyi anyị na-achọ ka a na-ana anyị na-akpọta anyị wụ ndị na-eti eti anyị wụ ndị na-achọ ka anyị na-aga ọsịsọ ndị nna anyị ha na-eji nwayọọ nwee ndidi na-alụ di ha na-eso di ha n'ụsọ di ha chọrọ tupu di ha na-elo a ga-ebu ụzọ ha gaa ugbo ha ga-akọta ihe a ga-eri bịakwa sie nri aha bụbụga di ha mmiri ha ji asa ahụ dịkwakwa di ha kpaa ya aka n'ụkwụ nna m ukwu ahụ ọ dịkwa gị ndị ụdị a ụdịrị ọdị ka anyị nne nga anyị na-achụ ego ndị mama anyị enye ha peni obi dị ha mma enye ha sọ akpụ ime obi dị ha mma anyị nwe gị enye m sọsọ akpụ sị ka mgbime ka mgbe mba amachọ n'iri mgbe akpụ nta anụ taa salad nwee ge nkwụ nọ n'elu rie ihe dị iche iche ọ ga-awe m otu na ahụ m na-adị mma ọkwa na ana ahụ ndị nna ya dị mma nye mewu oge mgbe gboo nwaanyị bụ ibu ka a na-eji ama na di ya kpatara akụ ụda na ọkwa ha otu a mgbe gboo di gị dị njọ ị ga-ala ya ọ dị mma ị ga-alụ ya otu ọ na-adị n'ọdị gị di m nna m kwuo nna anyị ụmụ nwaanyị agba ọhụrụ mmadụ ole ga-aza die nna anyị ọ akpọ gị taa gị ka ị na-ekwu ken gị ka ị na-ekwu mana oge ugbu a ịleta di na-ata akpụ ụzọ esi eso di na-ata akpụ dị ọ ga-awụ nke ọ na imetere jee njọ isi nri ọsọ ya arụ ụtọ gị ije ọsị gata ha ọfụma gị yiri akwa ọsị ite ha ọfụma otu ị ga-esi n'ala ụdị dị aha wụ ị ga-ewe egodo di a tiga n'ahụ Chineke n'aka Chineke tụ Chineke nna ewe m di gị tiga m n'aka ji m ụzọ m ga-esi alụ di m ka mma anya ọ na-achọ maka eme di nke dị mma emekwe ọnwa nwaanyị nke dị mma onye niile bụ nke na ahụ mana inwe nwụọ ndidi were ndidi digbuo di maka asị ndidi wu di inwe nwụọ ndidi gị na di m ga-ebi ka nka emekwe n'oge unu ga-eru gị na-ele nwoke nọ na-ata akpụ ụjọ onye na-asụ gị nne dịkwa mma gị na-ele ọ maka ndidi ị ga-ewe nwoke a tigagodo n'aka Chineke ị ga-agụzi Chineke lekwe di m gị kere gbanwoo ya maka obi dị mmadụ nọ n'aka Chineke ihe ọ na Chineke kwuo owe gị ị ga-eji ndidi di na-ekwu ka ashane die ya kpụkpọ mmiri n'ọnụ kpuchie ya ike ekwu n'okwu die okwu ya gị ji nwayọọ kọwara emekwe ndị nke na-awụ mgbe ahụ ọ na-ekwu n'ịgba nkịtị ọkụ ma ihe kama ọ ga-akụ ihe gị gbalaga ga-azụ maka izu ezu ọka gị ma ọ bụghị okwu ofu gị kwuo abụọ mba ọ na-eme ezinụlọ o mebie unu cheta ihe nwaanyị ọkachamara gwara anyị ozi ga-eji ndidi eso di ọ bụghị okwu gị kwuo ị ga na-enwe ndidi ihe ọbụla ọ na-ekwu okwu ya gị ji nwayọọ kọdoo anya ahụ na ị ga-akọma mgbe ọkọma gị nye hapụ ya gị nye enwe efe kama chi ọzọ nwụ gị kpọọ ya sị biko amakwana ụma mekwenye ihe mana ebe ụmụ nwoke ewu emekwenye ime mete ha mana wee ha dome n'aka Chukwu nna inwe oji sọrọ iziri anyị gbasara okwu anyị kwuru n'ụbọchị taa na ụmụ nwaanyị agba ọhụrụ gbaa anyị na nta akụkọ anyị ọkwa nga jitere anyị ozi ile n'ihu onyonyo anyị ị ga-ahụ nta akụkọ anyị niile ka edobara de ka edebe ebe ahụ ma Facebook anyị ma Instagram ma webụsaịtị ma Twitter sitere anyị ozi na ihe ndụmọdụ inwe ma ọkwa okwu inwere ịchọ ka anyị gwa gị ma ọkwa ndụmọdụ anyị ga na-adụ ụnụ ọkwasa anyị kasa ama mana Chineke nyere anyị aka ka anyị maa ụdị ndụmọdụ anyị ga-enye unu ga-abara unu uru ma nke unu ga-enyekwa anyị ga-abakwa n'anyị uru anyị gaa n'obere nzimike anyị na-abịa